Zemoze ekele abịatago n'obu be Nwankwo Ifeanacho Ofomiro. Ono ga-afụ na papa anyị na-azakọ mbara aje age of 106 years. So dịka oge mbụ m bịara n'ife onyonyo mee ife onyonyo ono fụrụ ya bụ ife eje udodo nye nke ọ na-aza mbara okenye tọkaracha na Ifite Aguluzigbo nke dị n'okpuru ọchịchị Anocha LGA Area of Anambra State. Abịara ma ọbụla dị na mbịa na-aza mbara okenye tọkaracha the elderly man nke nọ 106 years na-emesikwa ife ike ụlọ afụgo ya bụ ife na ihe anyị na-ekwu bụ eziokwu ka anyị bịara na nchọpụta ka anyị bịara ọnọfụ na papa anyị na-aza mbara at age of 106 years. Papa dewo papa anyị bịara n'obi gị taa dị anyị bịara n'obi gị taa igbo bụrụ nze bụ ọzọ ụlọ afụgo ya na-ada ndị be anyị si na anaghị ha asị ebe a na-eme njeru na anaghị ha asị ebe a na-ejeru okwu ọnụ ya niile bụ okwu nke mmụọ and ife ọbụla o kwuru ọ na-eme ya unu fụrụ ya na ana nke ka a na-akpọ ọgbara Igbogharị nke ka a na-akpọ ọgbara Igbogharị ife ozi atụsara nya ife ozi atụsara nya ife ozi atụsara nya ife ozi atụsara nya hey dị anyị nke gbagbalụ Harị ife mụnwa bụ mmadụ nke gbara Harị ịfụna papa anyị sị na ọ na-emefisi ife ike o so ịfụna na ya bụ ife nọọ ife Chineke ji wee gọzie n'elu ụwa ọ bụrụ uche nke mmadụ ọ uche nke Chineke ịfụrụ ya na anụ papa sị na ọ ga-adịrị gị na mma papa sị na ọ ga-adịrị gị na mma hunata ka afọ ihu ọ na-afụgodo ya na anụ igbo bụrụ nze m ọzọ ana n'obi be papa anyị abịa n'ụbọchị nke taa ọmaghị sef na m bịara ọmadịghị na m bịara sef ọ dị surprise ife ozi atụsara ya ndewo